Ndewo na ndị be anyị abịa m tata ka mụ na unu nọlịa. Ibe nji maka ya bịa tata bụ maka ụmụ nwanyị, wee na-asị na ọ ga-adịlịva na mma, na-ekene nnukwu nwanyị na obele nwanyị, ma ori akụ ma ọkpata akụ ma odobe akụ. Ana m ekene unu, na-asịkwa na nne akwanyela unu nnukwu ugwu, maka na ọ dụrụ izi ịbụ nne, maka na ọ maka ndị nne ka m ji wee bịa taa. Ọ dụrụ izi ịbụ nne, ọbegorosi ọnwa ite naanị ebulu nwa n'abụ. Ana m ekene unu, na-ekenesi unu ike, ịghọtago, na-asị unu daalụ n'ebe unu na-eme n'ezinụlọ, ịghọtago, wee na-ekenekwa unu na nnukwute ịhụnanya unu na-enye ụmụaka. Mana okwu nji wee bịa tata bụ maka ndị mụrụ nwoke. Ama na unu bụ ụmụ nwaanyị na-agbanị, mana obi ibe unu na-eme adịchara mma bụ na unu na-achọ ka unu zụọ nwoke. Nwaanyị anara azụ nwoke n'ala Igbo. Nwaanyị anara azụ nwoke n'ala Igbo. Ndị mere ihe eme zụọ zụta eriri nne, ịghọtago, ndị zụọ nwoke zụta eriri nne n'ala Igbo. Nne m bụ ofu onye, anyị dị ụmụ nwoke ise na owu nwaanyị, ya nwazụrụ anyị niile, zụpụta anyị mmadụ, ịghọtago. Mana generally ụmụ nwaanyị amara iwe ụmụ nwoke chọrọ. Nwoke n'idele ka a zụọ ya, particularly nne ya. Ọ bụ na nne ya nọrọ ndụ udo, mana nne ya nọrọ ndụ, ụmụ nwaanyị wofu n'aka. Ọ bụrụ abịa unu a na-akọtọ nwoke, unu kọtọgide papịa kọtọgide papịa, ma ọ bụzi na papịa n'anya ka unu wee dulu ada unu zụọ, unu aghara azụta, maka na ọ nechọ. Unu amara iwe ụmụ nwoke chọrọ, unu amara iwe ụmụ nwoke chọrọ. Mgbe unu zụchara ya, o topụtezie mmadụ, ọ na-aghara ama ma nwaanyị ka ọ bụ ma nwoke. Ọ na-emegheri ibie gba onye ụja, ọtụba egwu. Ọnụtazie nwaanyị anụta, nwaanyị anwa echibi ya ọnụ n'ala, maka ọ mara otu nwoke si eme. Ọ ghara ama ka o esi ha ndụlụ ya. Ọ bụrụ na bikos na mama ya zụrụ ya. Nwoke a na-azụ nwoke, maka nwoke bụ elida. Iwe ekele anyị bụ elida. Ekere anyị ka anyị dị soft. Anyị bụ warrior na family. Anyị ga-eprotect nwaanyị anyị nụbatara, protect ya ụmụazị anyị mụrụ, ịghọtago. Onwe iwe chọọ imewe ya na family, ọ ugwu nwoke, ịghọtago. Iwe ahụ bịara ozugbo bụ nwoke, o jewele ma ọ bụ na nwoke nọ na ngwulu ahụ. Nwoke a nọrọ na ngwulu ahụ, mmiri erie nwaanyị na ụmụ ya. So ụmụ nwaanyị biko, ama m na unu na-agba mbọ ka unu zụọ. Ụfọdụ na-emekwu ya n'anya ukwu, ịnọkọta idulu nwoke zụba, a na-akụ ya akọ ka ya esi ma ibe nwoke chọrọ. So ọ bụ na ụmụ nwoke a na-apọnishi ụmụba nwoke, ndị papa na-apọnishi ụmụba nwoke, nye na ewe unu ejezina blackmail dị man si na ọ bụrụ ezigbo mmadụ na ọ lọvụrụ ụmụ ya. No, our own love with our children dụwa gị iche from nke unu ụmụ nwaanyị. A na-azụ nwoke, azụchacha nwoke, ọkwụfụ bụrụ nwoke, ịghọtago. Amara m ka mba n'ọzọ si eme, mana ndị Igbo na-azụ nwoke, zụpụta nwoke ibe eji aga na-akpọ onye nwoke, ịbụ na nwoke, ịghọtago. Mana ọgbara ọbụ okịta na dala ibe niile na-aghasa, na-echenji. Nwaanyị bịazie na-esi ọnwụ, ọ dalụ papa ụmụaka, ọkọtọba n'iru wee kọtọcha. Ọ bụrụ ezigbo ibe, chekie nie, bikos na unu na ụmụazị na-anọ steeti. Abịazi unu ewere ọpọchuniti ha wee na-akọtọ nnaba. Ụmụaka mara na nke a na-akọ, o megidezie ebe ọ na-abụta nne ya ewetagodo ego, nne ya wetagodo ego akwa krismas, ma ego ahụ eji gotere ya yunifọm, ma ọ sị ya na ọ sịrị na ma ọ na-arụ adịrị eweta ego, whatever ego ewetara ahụ eji mere nwatakịrị ibe. Unu luo na-atọ ọnụgharị ya na unu mere. Ọ dịrọ mma, bikos nwatakịrị anyị na-agwa iwe a nwere uche. O were eto, ọ bịazie ọkpọ nne ya si, ịghọtago. Mmara eme vidiyo, mma emekwa anọda vidiyo. O nwee ebe unu ga-enye aka na ndụ nwoke, mana mma akụwazi ya na anọda vidiyo. Asịra m na unu aghara enye aka atọ, ịghọtago. Mana ọgwụ ọsọ iwere n'isi wee luo n'ọdụdụ, no, unu a na-akwa emetie nne. Chekie na ya nwe ibe, unu anara emetie. Raanụ nwoke ka ọ zụọ nwa ya, rapụcha ibe a na-eme na western world, na nke ahụ bụ amarazi ibe a ga-ekwu na ya ekwu.
ọnya mere ịbịa ụmụ nwoke ị na-enebe anya ịghara amụ ibe abụ abụ. Mana ana m ekwugodu na be anyị na anyị Igbo omenala anyị, ụmụ nwaanyị anara azụ nwoke, biko nụ si emezina nyanwụ ibe, si emegherizina ibe azụ na ọ bụrụ otu ọ dị. Ịghọtago? Onye agwalụkwe agwakwu ya ọzọ, biko tụsaa na ozi a, onye nwee kọmentị nyashiela anyị na ibe anya jee na kọment sekshọn ka o kwuo ka o si wee dị ya. Ịghọtago? So na next ibe na mma emekwe the next video, mma eme the next video wee kọwaa ebe ụmụ nwaanyị nwere ike inye aka. Ịghọtago? But for now, ụmụ nwaanyị biko nụ, nye na ebe ka ụmụ nwoke zụọ ụmụba nwoke.